Tafa nke tata na-agala nke nwaanyị a na-akpọ Chimdi Omimi. Chimdi Omimi, ịghọtago? Chimdi Omimi ezigbo afa ka ọ bụ. Ịghọta ebe m na-eje, onwere ihe akọwanwu Chineke, onwere ihe akọwanwu Chukwu okike abịama. Iwe sọkwa gị dee akwụkwọ na ya, iwe sọ ọgụ kaba arụ ka ịkọwa anya ọnya ka eji wee bụọ onye bụ afa. Ọnya ka data afa na-akọwa na Chimdi Omimi. Ọkwụghọtago? Ọ bụrụ iwe onye ọbụla ga-akọwanwu. Den nke nwoke na onwe ya abụrụ ụwa ezu oke. Ụwa ezu oke. Ọnọdụ ka isi nke anyị mere anyị emebugo onye ka o zulu. Ịghọtago? Ma o zulu onye ma ncha niile bụ ofu. Ụwa ezu oke. Onwekwena ibe imebe n'ụwa ka ị nwetache. Onwere ibe ịpakọba ibe dị n'ụwa ka o zuologo. Ọkwụghọtago? Ọbịa nwere ibe niile, onwere ka ị nwecha ibe niile. Ekwubugo m ya na one of my video na ọbụgodu na ị nwere arụ isi ike, enwere ike yara enwe ego. Ọ bụrụ na ị nwere